ụlọ ikpe elu akagbuola ikpe ndị Ala Igbo Development Foundation kpọpụrụ ndị Nigeria n'obodo Enugu. Ya bụ akwụkwọ ahụ ndị Ala Igbo Development Foundation gbara ndị Nigeria gbasara egwu eke nke ndị agha Nigeria bịara gbaa n'ala Igbo. Ya bụ egwu eke nke ndị Nigeria bịara gbaa n'ala Igbo nke ha mechara kpọọ Python Dance. Ụlọ ikpe elu nke nọ n'Enugu kagburu ikpe a, mana Ala Igbo Development Foundation ekwuola wee sio na ha ga-aga wee kpee na ojughị ha afọ n'ụlọ ikpe ọzọ. Ya bụ na ha ga-ejekwa gbaa akwụkwọ a ka eyomia ya maka na ha ọtụ ha n'anya dịka ha si kwuo na ha kpọrọ ndị Nigeria ikpe, mana ndị Nigeria abịaghị zara ọnụ ha ma ọlị. Ha wee sio na ha anụbeghị ma fụkwa ebe ụdị a mere, ebe ị ga-akpọ mmadụ ikpe onye ahụ agaghị abịa zara ọnụ ya, emesịa akagbukwa ya ikpe, agaghị akpọ ndị akpọrọ ikpe jụọ ha ihe mere ha ji abịa zara ọnụ ha. Mana egbughị oge ka anyị fụ ma gekwa ihe ndị Ala Igbo Development Foundation kwuru gbasara ikpe a. N'egbughị oge ka anyị fụ ma nụkwa ihe ndị ọkaiwu nke ndị Ala Igbo Development Foundation kwuru gbasara ikpe a. Ngwa ka anyị kirenu ka ihe niile a si mee nakwa ihe ndị Ala Igbo Development Foundation kwuru gbasara ikpe a ha kpọpụrụ ndị Nigeria, nke ha ji wee kwuo na o wutere ha otu ndị agha Nigeria ji wee bịa gbaa egwu eke n'ala Igbo nke ha mesịrị wee kpọọ Python Dance. Ngwa ka anyị kirenu ka ndị Ala Igbo nakwa ndị ọkaiwu ha ji wee kwuo okwu gbasara otu esi kagbuo ikpe a. Lekwanụ ka o si mee. Ọkammụta ekele gị sọ. Ndewo. Ọ dị mma. Anyị ejeela n'ụlọ ikpe fụ ka esi kpee ikpe ndị Ala Igbo Development Foundation nke ọ bụ isi akwụkwọ agbara ndị Nigeria maka egwu eke nke ha kpọrọ Python Dance. Onye ọkaikpe kwuo na ka o si ka gbuo ikpe. Kedu ihe ị ga-ekwu gbasara nke a, onye ọkammụta? Agaghị m ikwu si na anyị atụrụ anya si na ọ ga-eme ihe ọzọ karịa ihe o mere. A sị na egbe bụ nwa ọkụkọ a na-eti na adịm ya tighesi onye egbe via na ga-ehapụ ya ọka ụwa niile n'olu ya. Ndị Igbo nọ na-eti ụwa niile n'olu anyị, anyị dịka ndị akpatara n'agha, anyị dịka ndị ohu na-enweghị ọnụ okwu. Ịbịa ebe amị anyị enweghị ọnụ okwu, ịbịa polisi anyị enweghị ọnụ okwu, ịbịa na parliament anyị enweghị ọnụ okwu. 2014 oge ndị anyị jere nzukọ Jonathan kpọrọ ka hazie ọnọdụ obodo a, ndị obodo anyị ndị Igbo na ndị ọzọ, ndị Yoruba, ndị Rivers na ndị ọzọ jikọrọ aka wepụta mkpebi dị iche iche ha chere na ihe ga-emenụ ọnọdụ Nigeria, ọnọdụ ha nọ Nigeria gbanwetụ. Mgbe eji kwuchaa ya, Kumasi onye isi ndị ọchịchị ndị were anyị na-akpọ ya North, etu ugbu a ha were onye ọbụla anya n'ọ ndị Fulani. Kumasi bụ onye isi ha si ihe ọbụla ọ sọrọ ha kpebie, na ndị ha nọ na parliament agwala ha kashi obi si ụmụ were ha ọbụla kpebiri gawa parliament, abịa ebe a na a ga-elufi nke pụtara na ha ji parliament judiciary ha ji. Mmadụ ole bụ jọji anọ na Federal High Court ebe a na ebe onye kpere anyị ikpe jọji onye Kano. Adịmaghị tụrụ anyị ihe dị iche, kama dịka ọkaiwu nwanne anyị nwoke Prọfesọ Ben Nwabeze kwuru ọsị ihe dị mkpa na kọtụ ndị ADF jere awụghị mmeri ma wee meriri,
because anyị tụrụ anya na ha ga-egbu izu sagara na ikwu eziokwu. Ọ sị ihe dị mkpa bụ na ndị Igbo nwere ike wepụta obi ha jee kọt si ihe mere ha adịghị mma gara na ije rụọ n'olu si Chineke kedu ihe anyị ga-eme. And nghọta m na ndị otu anyị ala Igbo Development Foundation ụmụ Igbo nọ tata obi ha wotu nghọta anyị na anyị etetago iji wee gbaa ọdịda anyị n'ụzọ dị iche iche. Anyị ma oke ihe ike anyị ha, anyị ma otu onye na-enweghị physical strength na-eji alụgharị aka ya, but anyị nwere obligation nwekwa obi iji were hụ na ọnọdụ anyị nọ taa na Chukwu ga-enye aka ya agbanwe. Otu ọ dị ugbu a gwagolo ndị lọya anyị egwago ha si ha gaje chalenji ya ikpe na ekpebiri na appeal court nke nwoke ụwa ma ịnụ na gịla mmadụ nwere ikpe onye ha bịaghị ikpe kpọọ ya elu kpọọ ya ala ya agbachi nkịtị ga-ewere ikpe were ya. O nwere ebe ndị be anyị na-eji akpọ ikpe mmadụ ikpeazụ eyiwu ikpe akpọ gị sị gị bịa ka ekpe dozie okwu ga-ajụ ekpe gị ikpeazụ. Enwere n'otu ọnọdụ Naijiria dị, enwere n'otu ọnọdụ ndị Igbo nọ na Naijiria dị. Nke a gosiri dịka ndị ọzọ na-ekwu ndị Igbo na-arụtụ aka o gosiziri mmegbu a na-emegbu ndị Igbo ịrụtụgo aka gbasara otu esi wee ọkwa na Naịjirịa, mana anyị niile bụ ofu. Aga n'ebe ndị nche obodo, ndị isi ndị nche obodo enweghị onye Igbo nọ na ya, ndị ọkaikpe mmadụ ole bụ ndị Igbo nọ na ya. Otu Igbo a si dị ugbu a ọ na-egosi na Naịjirịa na-emegide ndị Igbo ma ọ na ha na-eneda ndị Igbo anya na-enwere ihe ha ga-eme. Maka na ikwuru okwu agbara mmadụ akwụkwọ ọ bịa hụ na ikpe ọ bịa kpọọ ọnụ ya, emechakwa onye ọka ikpe tụfuzie ikpe ọkpọghọkwana ha ma ọ bụ gbaa ha akwụkwọ dịka e kwesịrị ime, maka na o kwesịrị ịjụ ha ajụjụ zijee ha ozi ihe mere na maka na onye ọbụla akpa asịrị bịa ikpe ọ bụrụ na ọ bịara ụlọ ikpe were iwu megidere ya, mana ugbu a onye kara ikpe kwutudo maka ya. O gosiri mmegbu ma ọ bụ nneda anya na-ene ndị Igbo. I think ajụjụ ejụrụ mma nwere ajụjụ gị onwe gị nwere ka ịzana. Ajụjụ gị onwe gị nwere ka ịzana. Ọ dị mma. Ndị ala Igbo Development Foundation ekwuola na ọ bụrụ na ahazigharị na Naịjirịa na ihe dịka ntuli aka na-abịa n'afọ 2019 na ọ gaghị ewe isi aka gbadoro ụkwụ na ya. Ala Igbo Development Foundation enwebeghị mkpebi dị otu a. Enwebeghị mkpebi dị otu a. Ọ bụrụ na anyị ga-ekpebi ya, anyị ga-enọkọ kpebie ya, but ndị isi anyị aka kpebibere selekwa ihe anyị ga-emere na ahazighị Naịjirịa. Anyị wepụtago atụmatụ wepụtago ya nke anyị na-eme ka ụwa niile mara ihe anyị chere ụzọ a ga-esi dozie ọnọdụ ndị Igbo dochikwa ọnọdụ Naịjirịa, because ndị be anyị sonye ji mmadụ n'ala ji onwe ya ekwugosi a ga-ahazi Naịjirịa. Ndị Igbo chọrọ ka ha were ọnọdụ Chukwu doro ha dịka otu mba, an autonomous region. Ọ bụrụ na ndị ọzọ chọọ ka anyị na ha na-enwe mmekọ, anyị ga-awa an autonomous region. Nwee ike judicial system anyị ụzọ esi ekpe ikpe ga-edị n'aka anyị, ndị ọzọ ga-ebịa ya kpere anyị ikpe. Ụzọ esi a ga-ezo ahụ anyị chọrọ, nwee iwu jigidere anyị, nwekwa flag nke anyị, nwekwa ndị ga-anọchi anya anyị na mba dị iche iche. Anyị na ndị ọzọ nwere ike nọkọ na ha na-akpọ Federal Union. Federal Union na-adị ihe ụwa power federal gọọmenti bụ ihe anyị kwekọrọ were nye. Ọ bụghị nke ndị soja ndị Hausa ma ọ gịnị ndị Fulani ga-abịa jide ọchịchị bịa jiri aka ha ka ihe pawa
againye autonomous regional Igbo agaghị gade ihe aghaghị ijide ala anyị aghaghị ijide ụkwụ anyị lele ala anyị aghaghị iji ekọnọmi anyị zọgide ụkwụ mechie relwe anyị mechie pọt anyị mechie ihe niile ọnọdụ otu ahụ ọwụ ndị ejide n'ohu ka na ndị emeriri jide n'ohu ka a na-adọrọ n'ọdịdị otu ha chọrọ ka anyị nwere onwe anyị n'autonomous region ọkwanụ ma ọ dịghị ha mma taa dịwa n'ihu ụmụ anyị eventually ga-eme anya nọrọ onwe anyị fully as a republic, free republic, and a Igbo republic, or Biafra republic, my church. Ka won mopta hoptas. And they ga hon and yozo the Yoruba, the south, the middle belt, Kushido quick. I will actually whip to Hana, no the Abu Hana, Nigeria. Ka han no the Hagiji, Jidobra. Ehona. Allah had Sheila, he kept Pasala Grazing Reserve. Though Gagagi were a hand there, Gagagi were at the Ochichinama, Nebuah, they can what I know, Ejula Habilina Libo. I know everywhere now, Benahokpa Libo. But Chupuganyaka by and by. Odema biko kede ebumnobi ndị ala Igbo Development Foundation gbasara ihe open grazing law ndị obodo dị iche iche dịka Ekiti na obodo ndị ọzọ emena nke ewe ka ala Igbo Development Foundation ji agwa ndị na-achị ala Igbo ka ha mee iwu megidere mmadụ ịchịgharị efi na-aba na ọrụ ugbo ndị ọzọ nke a na-akpọ anti open grazing law maọbụ colonial na-ekwu maka ya. Kedu ihe ebumnobi ndị ala Igbo Development Foundation gbasara nke asọ? Na ala Igbo Development Foundation awụghị otu mkpu ma otu ụmụaka ga-epụta n'ịntanetị na-eme wa okwu grazing reserve, okwu grazing bill anyị bidoro na gboo mee oppose jee na Federal Senate na Federal House oge a na-eme hearing ndị anyị jere kwuo okwu megidere na ndị Igbo achọghị open grazing. I published ọnọdụ anyị na Sun other papers and I say committee anyị nwere legal committee, legal bureau enyi na ha order si ha formulate a bill nke anyị ga-eji wegara ndị anyị nọ na parliament Enugu, House Enugu, Anambra, Ebonyi, Imo, Abia, Delta, Rivers. Ka anyị mee campaign nyere ha aka ka ha soro mee ihe ndị Ekiti mere, ihe ndị Benue mere. On that bill hadla ready. I said kwala committee. Gije kwuru governors niile, je kwuru ndị house niile. We had a draft bill. They can amend it. The important thing, let them control, pass law. Can I control the wine and line? Open grazing. Avocado cost line. Upton de Bushila. I wanted that power wine. Get ready. Can I me a kitty man? Me had been with me now. My name Maria. Game on. I actually put on. Odema oya kamuta ọzọ dịka ibe ya bụ afa ala Igbo bụ maka imepe obodo n'imepe ala Igbo ewe oge ehibere họpụta ndị Igbo gbara ọkpụrụkpụ ka a hazie ka a ga-esi wee na-emepe obodo ala Igbo na-alụ ụlọ ọrụ dị iche iche nakwa ka ihe ọma ga-esi wee na-abata ka e were ọrụ aka ebe ahịa na ihe ndị ọzọ eji mara ndị Igbo biko ka ebe nke a na ugbu a mmepe obodo a ahọpụtacha ma ndị gbara ọkpụrụkpụ ka mmụta ha gasị nke mbụ ịma na site na gboo ihe dị nnukwu mkpa anyị chere n'ihu inye aka kwadoro ndị gọvanọ anyị, ndị haus anyị, onye ọbụla, ndị biznesmen anyị ka anyị wee tinye echiche, tinye anya n'imepe obodo anyị. Anyị buru ụzọ dee akwụkwọ mba anyị Igbo leaders
for a new paradigm shift. How to make Alibo the hub of West Africa, the hub of Africa economically. I said to a committee, I'm a committee. The one night work Wadum Manaza Sam Ohaboma, the chairman, Nigerian Economic Summit Group, chairman of Manufacturers Association, Ukwa CEO, Pfizer, and Andutia, Noshirike, Abualandi, Bona Lagos, business people. And I had when I meet in Abuja, and I have worked a Nuku Nokanali Weber. What was now Nuku, what was an okay. I Jekwala industrial to Jeho or two Umibojina Bali. I think that illustrator had the video, no Brown you done. I put up with a Gabendios of the teacher. I know why I military hand up a Kurulo. I Kurulo on the ADF military in 2015. My governors, when you do one see, I let Adon. One night, work on Nigeria and do TB. They work on the businesses, the teacher. Hello, and Alabia made problem. My railways, my ports, my airports, my oil, my gas, agriculture, the teacher. I will call on why I want to knock up. And I have together. So we were married in abroad. Kai Kuruku grazing bill and then abroad the letter sign because now again Kpakpando. Yahweh got transport. I but now I give it a transport. Can buy on Agarna houses neither. Can pass at this anti-grazing bill. Why need ADF when a branch in South Africa, UK. America, Ebony Lumwibo. Because I want to know, you actually know he had the Jew America, where they want to wear and take control of themselves. So ADF, which they can have ambassador development. Why and they want to teach about trying. I don't know, and they could not be back, kind of the governor, and also give education. But he ain't buying with the governor with a problem. I can't get here. Tell the problem how? Problem how when a war would he have in a court time? Couple when a court case in a court. Unless more grass out on a secretary, more emir of Zaria, more emir of Kano. Gario has Ubukumuti Yakaka, young way justice. I got him win. I neck on a high controller. I neck. I give when you give win or you win. Ochukuzoro Obiano last time. They were ready to take over Anambra State. So the governor signing under siege. You know. Even a location and then Hagigajerian Rugusumu Kenyaka and what a location. The Python dance. I don't know with Heba. Say Kpakpando, I have them Bushia Umwibo. So I have a problem. The problem I gave you, I don't know why I have not been. Some months ago, Tom was very much afraid. Ujana tia. Ya kuiba bambeba ya oje ya somugibu yebu ya sheba kure was. But today, oge benwe nile mokla mwai nukuno yento mwaka ndakoko. Bala Buru, Baya Bubu, here Jaluku, Otoma, a Guzrola can walk. All talk I can ye, and the governor Sanyaka, a Guzra can walk, Nalibo. Nyaka may he elect. Oh, and I believe now. Ahona, I no look. Ujaganato. Can't do anything who problem how. The time I know when end day, Jali Baga. Ọkammụta ofu ihe tọrọ anyị ụtọ dịka omebihe gbara ọkpụrụkpụ bụ na nke a bụ nke mbụ otu gbara ọkpụrụkpụ na aka obi akpọbụ ndị Naịjirịa n'ụlọ ikpe wee maka ihe abịa mee na ihe wutere ha
na-agbanyeghị na-ewere otu dị iche iche dịka ọha na eze na ihe ndị ọzọ kemgbe, mana nke a bụ nke mbụ dara ụda. Kedu ihe reru n'obi n'ụdị ihe dị otu a, ma ọ bụ ndụmọdụ unu ga-enye ndị Igbo, maka na ọ na-abụ a na-emegide ndị Igbo, ofu onye ọ nọrọ na ebe ọ na-anwụ mmanya, ọ na-abaso mba, ọ nọrọ n'otu nke a ha na-ekwusa okwu, ejee n'ebe a na-ekwugheri na-eme mkpọtụ, mana ADF gbara mbọ na-agbasi mbọ ike n'ebe o kwesị n'ụzọ iwu kwadoro wee jee n'ụlọ ikpe. Kedu ihe nyere ADF ike, ọkacha gị gbagbo onye ndu? Ihe nyere ADF ike oge mara na anyị sitere gawa ijeru ebe anyị nọ taa, ị ga-ama na ndị obodo anyị atụghị anya ihe dị iche na ihe anyị na-eme. Mụ onwe m nọ taa nọ ebe a, ọ dị ka chi na nwata ihe gbasara ọdịmma obodo, imepe obodo, ịhụ na udo dị, ịhụ na eziokwu dị n'ọchịchị kemgbe nwa nwata ruo taa. Especially ala Igbo, otu n'ime amaghị onye nwụ, nwa ndị n'afọ mkpụrụ aha m emekwaga awa n'ihe. NYSC na Nigeria tụdị ọmụma bidoro ya. NYSC 1970 memorandum anyị nyere gọwa asụ ịkpọga today ọmụma wee isi asụ 1980-81. I led the first ọmụma onye do strike mbọ ndị university nwere against Shagara regime. Constitutional conference mụ na-ekwu eme nọ ebe ahụ, ihe tụma na-akpọ the 6th geopolitical zone, the new federal character commission, new revenue allocation, anyị niile fọmụ ọmụ awụrụ secretary ndị Igbo delegates, secretary of the Southern delegates, were secretary of what we call the consensus committee, headed by Ekweme and Abakari. Gebia Kwena PDP. G34. The brain of G34. Jeff one name will come in and Ekweme. The first draft of G34 more than before I get Lagos. She did ban at PDP, Mugari was secretary PDP. And the director for the national strategy of the PDP, moved the defense commission of the PDP. So, I'm a lot of experience internationally too. You go ahead and post yesterday, Basra International Women's Year. And a statement maker in Mexico. Now, first International Women's Year Conference. This thing now. Ogamu Awuru, chairman of United Nations Youth Caucus. Asaf Kuranau, a 10-man international committee set up by World Health, Engineer Advice at United Nations, Uza Hagijuwe, Napad Homo, Kuroga, and then to Kahana, Nenyaka, Division of the United Nations. This thing on Rotten Dios and the line I have not to need my experiences in teaching. And I am a ballet, one boy on a dozen. More Igbo philosophy today. African philosophy and accusation one ilom initiate 1972. So Kangra Nebia Kotuni Mendemona Hano accomplished people. Get people who go appointment kind of I'm sure appointment I would have been Buhari, I mean Yaradwa's deputy work together. The senior Yaradwa. Or Chukwu's Ramaka boom together with him. When I Bashaka my arrest. So the men die in a hand, over my hand, Samuel Habon. When you wanted such position, Chairman, Manufacturer Association of Nigeria, Chairman, Nigerian Economic Summit Group, CEO, Pfizer, when you have an abundant court today, Much as a professor of political science, a great scholar, a college of being a scholar, brought up by Kennedy and others. He has been a MAMSA, was the chairman of MAMSA. So, Sunday in Hana Bono, or EKD chairman of our BOT,
Go KUK, who was chairman of Union Bank. He was also, go Rafe, go Yuga Gubos, go Morgan, Dini Lerona ADF, go B. Thompson. When the federal government is on the billions of naira, millions of dollars. Supreme Court has a judgment see how you were. Supreme Court's Nigeria. The government has refused lawlessness. So I am choosing one of the finest scholars. These are people who DG ADF. Okay. So many of them are young scholars. So, Ogage to Anya, Emerandi no nime ADF, Nigerian. Ọkammụta ka anyị na-apịachi kedu ozi ga-ezipụziri ndị Igbo dịka otu ụlọ ikpe si mee taa ndụmọdụ ị ga-enye na ịkasi obi na ihe a ga na-afụtazi n'aka ndị ADF. Onweghị nkasi obi nọ n'ekwu na ya na ya. Ọwụ anyị kwuru si a ga-eme appeal. Ha merie anya ebe ahụ dịka ha nwere ga-emere ha jikọt ije Supreme Court. I akwadokwala ije the International Court of this Justice. Akwa ya dịgoro dị ije there. Ndị Igbo ihe anyị na-arịọ ha bụ biko ha wepụta obi ha kwado ADF. Ha wepụta obi ha kwado ADF. Mekwana anyị try. We won't let them down. I know when the Tibos of war, I have all history. Go to David and Goliath, go to the other name when go to Israel and I wish today I got masters of the world. I dream why I don't want. I got it. I had a room in a Hannah Bonocro and Dutch Apocra in Nigeria. Ma Fulani wo, ma Hausa wo, ma TV wo, ma Yoruba wo, ma Ijaw, ma Yelumo ya biko. Ndị Igbo achọghị iwere ha onye ọbụla. Ha achọkwara onye ọbụla iwere ha. Si ha lee history ndị Igbo all over the world. I wonder men slave perpetually. Again America, again Haiti, all over the place. Our story is the same. People with heart, with brain, with determination. Ojemba, all over the whole world, in the Igbo. It's a race to be proud of. And again, me bumadu. I can make Benile Nigeria. That's I law. I say. I get here in a Bible. Of course, pull this house in 3 days. I'm getting. I build it back again. Pulled down our wealth. They would give heaven after the war. They took everything. They come and see Alibo today thriving. Abuja Huanya Alibo. Lagos I can sell 50% of the wealth and Lagos in Kenya. Nobody got less. They told go the other try not be lower. That does Ali. We believe that in the next few years, Ali will become a thriving nation. Thank you. Thank you. Thank you.